Obindigbo. Ejigbo.
Also, pump the hour on every guy. I quite get every. Like who straightforward going there? You know the food break. Sir? You know the stop so at all. You see the snap. Oh, you don't must stop and must stop and Stop. Stop. Ana m atụ ayọrịa anụ n'afọ ịtụ aga aga na-esi n'akụkụ afọ ndị mmadụ gara ewetara ya anụ agara eri a na-asị onwe onye anyị mejọrọ